Kọmishọna steeti abụ Anambra na-akwụ maka ozigbo Sapọ Nwosu agụgọ ndị nke azụpụtara ọhụrụ n'ebe ọ mechara ịgbasa ozi ndị ọrụ nta akụkọ na imepụta ejije dịgasị iche iche na ya bụ ụlọ mmụta imepụta ejije nke ABS ka ha gbaa mbọ wee tinye ya bụ ọnatarachi n'ihe ndị nke ha mụtara n'ọrụ n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudị bụ onye nke chịkọbara ya bụ mmemme bụ nke eji wee zụpụta ha wee wetara anyị ya bụ ozi. Ihe dị iche iche amụtara na oge ọzụzụ ahụ nke gara na ọnwa na-abụ bụ ihe gụnyere acting, cinematography, broadcast journalism, photography, film editing na ihe mmụta ndị ọzọ dị iche iche. Na okwu ya na oge mmemme ahụ, kọmishọna na-ahụ maka mgbasa ozi onye bụ onyeisi ụlọ mgbasa ozi ABS Maazị Okpalaeze nọchitere anya ya kọwara na ụmụ akwụkwọ ahụ bụ ndị enyegoro ọzụzụ dịka ha si wee jiri obi ha nabata nke ha ga-emenwu, nke ọzụzụ ahụ ga-eweta ihe pụrụ iche na ndụ ha ma nyekwa ha aka ị na-agba mbọ site na ihe ha mụtagoro. O nyekwara ụmụ akwụkwọ ahụ ndụmọdụ iji ihe ha mụtara wee mee ka ndụ ha gbanwee ma nyere obodo aka, nke o nyekwara ntụziaka na ụlọ akwụkwọ Film Academy ahụ ga-agakwa n'iru na-enye ndị ntorobịa nkwado dị iche iche ma kenekwe ndụ jikọrọ aka ọnụ ime ka mmụta akwụkwọ ahụ pụta ìhè. Onye bụ onye nhazi ụlọ akwụkwọ Film Academy ahụ Maazị Pascal Osugbo kwuru na ọ bụ ihe aṅụrị ịhụ ka ụmụ akwụkwọ ya si mechaa ruo na njedebe mmụta ha, nke enyere ha ọzụzụ zuru oke na-egosipụta na mmepụta dị iche iche ha na-eme na oge ọzụzụ ahụ, nke ọtụtụ ụmụ akwụkwọ nke Film Academy ahụ bụ ndị mepụtagoro ihe dị iche iche na ihe gbasatara ejije nke ha jegoro ka ha gosi onwe ha. Na oge okwu nke ya, Maazị Nonso Ezennia onye bụ onye isi mgbasa ozi nyegara Sinetọ Stella Odua onye na-anọchite anya ndị Anambra North Senatorial District na ụlọ omebe iwu Senate, onye nyere mmadụ 200 nkwado na oge ọzụzụ ahụ, kwuru na oge dịka oge a ọrụ na-afịa arụ nweta na ọ dị oke mkpa inye ndị ntorobịa nkwado site na ọzụzụ dị iche iche inye ha aka ọrụ ha ga-eji wee na-abara onwe ha uru ya na obodo. Ndị bịara na njedebe ọzụzụ ha na Film Academy ahụ gbabụkwa ndị tụrụ ugo na oge ọzụzụ ahụ, ndị gụnyere Maazị John Obiora ya na Nwaada Amaka Chinweze kwupụtara obi aṅụrị ha dịka ha si bịara njedebe ọzụzụ ha ma kenekwe Sinetọ Odua maka nkwado ya ma kwukwa na ha ga-eji ọzụzụ ahụ wee gaa n'iru na ndụ ha. Mmemme ahụ bụ nke gosipụtara ka esi nye ndị soro na oge ọzụzụ ahụ asambodo ha, nke ọ bụ Director of Administration nke ABS Lady Tina Ekenta yana the Director of Programs Department nke ABS Oliakụ Nneka Ekwunife na Paul Okoye nke Engineering Unit bụ ndị nyere aka nye asambodo ahụ. Site n'ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.